Ubana keteluri naro. Ubana chazeka wachapara. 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 Anu solewa majaka. Oke solungwele mamiri. Okaze ngwele oka kozoke. Onye no lebano. Ebo ya no la nagoya. Iwane enu ebe mmeta. Onye iwane ewe wezina. Enu ebe mmeta. Onye iwane ewe wezina. Yamura enu ebe mmeta. Onye iwane ewe wezina. Mwibo enu ebe mmeta. Onye iwane ewe wezina. Ubana keteluri naro. Ubana chazeka wachapara. Biafura ubana keteluri naro. Ubana chazeka wachapara. Biafura keteluri naro. Ubana chazeka wachapara. Biafura keteluri naro. Ubana chazeka wachapara. Anu solewe wajaka. Oke solungwele manili. Akaze ngwele akakosoke. Onye no lebano. Ebe onye no la naguya. Iwane enu ebe mmeta. Onye iwe na-ewe wezina. Ubana keteluri naro. Ubana chazeka wachapara. Ubana keteluri naro. Ubana chazeka wachapara. Anu solewe majaka. Oke solungwele mamiri. Okaze ngwele okakosoke. Onye no lebano. Ebe onye no la naguya. Iwane enu ebe mmeta. Onye iwe na-ewe wezina. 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 Thank you. Ohaneze. Igwebike. Ohaneze. Igwebike. Igwebike. Ohaneze. Ekene m unu ndị be anyị. Ife a na-eme n'ebe a na-aga n'anya anyị. Ọ na-aga n'anya m. Obi ụtọ dị m na ọ dị ụtọ. O wee mee ọ bụrụ na ndụ na ọ bụrụ n'ọnwụ. Ọ bụrụ ife olili ka ọ bụ. Akụ na-esi obi ike bụ ya ekuzue. Mbọ ezigbo ọgọ m nwee ife o meelu m mgbe m nọ nkịtị. So wee dị ka ọ dị taa bụ ihe ọma. M wee sị na m ya elotele ya ahụ mee na onye ọbụla mere ife ọma ya esi ya atị ihe ọ ga na-adịrị ya na mma. Akụ na-esi obi ike na-ege ijide. Okay, with Igbo mmanya na-abụ, agati mmanya na-abụ. By the side. Ọ bụrụ na imesi afọ. Picho na-aga ofuma onye mkpọ na nanọkwa. Blessed Mandela by Chief. Oyoma na-atụ mba. Ọ jụrụ ikene Nelson Mandela. Yezugo, ọ bụghị onye chọọ o si na chi. Ụmụnna nwezuo akọ. Psalm 124. Chief. Obi dọchiri anyị kenere gị mana egbe na-ada anya ama mgbe ndị mmadụ batara. A na-agbazi mgbana na n'obodo a. Otu anyị si gbara kịta abụzi onye esi gbara ọzọ ịnọgịrị isi gbuo ogolo otu a ka ọ dị. Anyị gara agba mgbana na oge nke anyị
anyị oge nke ndị ọzọ a na-eme ihe dị iche otu a ka ọ dị. Thank you. Adim onye mma na-aga ka ọ keresịa ndị obodo ji ide ebube. Adim onye mma otu a ka ọ dị. Yes. Adim onye mma wepụtazi anya na anya etu a. Na anya etu a. Ee, na nke ikpeazụ a o ji mgbe o ji ekote mmadụ. Biko unu ewe n'iwe, ọ bụrụ na ndị na-ege onye ọkụkọ abụ na ka ọ na-adụ because anyị ma na izuchukwu guzo na-enye nsogbu, so dị afọ a ga-enye nsogbu ebe a. Sọsọ ya onye ya emebara ya ga-akụwata mba adịghị ha nwa ọ na-enye nsogbu mba bọtụrụ ya no ị mara anyị bụ anya mmiri n'anya nga ha nwa bọtụrụ ịghọtago ọ mere bụ ọga anyị ịdị mma. Ọ bụrụ na Adim onye mma nwere oche ka anyị gaa n'ihu Let me see you. 4,000 naira each go one matter. I met with this side for after 3 minutes. Patron. Listen. 10,000. Don't let me know. Yeah. Hey, very big guys. Okay, Iwo. Hey! The work is not stressful. No problem. You are very, very welcome. Happy about my Stanley, 2,000 cash.
Ebe